Igwe Ayaya 1 na Nando. Meeting no munna. Go mo. Ba ni che no na ba kwado chegon. Kwado chego kwe. Kwado chego le. Na banji. Oh, get it boss. Na biko na abi je kebo na mbe je late. Afia no. Biko. Me je afia na. Ira afia nko wo. Na afia na kan je go ti 5 years ni. Jebe na obeji jebe na abia no nwe bi. Na ba no na o me go tezi fe na. Ma na boy na need. Onwe gi ji wogodulu jegodo abia. Ya kenya na awulo ife na onwe awulo gbu idebe go. Achọkwa nka agbakọọlụ mụ na gị. Ekwe ni mo kolo. Achọkwa nka agbakọọlụ mụ na gị taa. Ifu na nkwadola ọfụma achọkwa m ka agbakọọlụ mụ na gị taa. Jos nye m ego nni ka ijebe. Nye m ego nni ka ijebe achọkwa m ka agbakọọlụ mụ na gị. Kedu ibe na aka akọma mo bi na ego nni na aba ọchịchị. Federal government Federal gị na federal ka anyị eli.